okwu m bịara ikwu tata bụ maka okwu na-aga maka ọgbakọ ndị Ohanaeze Ndị Igbo ha kpọrọ akọbụ ije. N'ime retreat ha ka ha kwụsị na ha achọpụtago ihe merụ na Naịjirịa adịghị mma. Ha achọpụtago ihe mere na ọgbaghara dị n'ala Igbo na Igbo na-agbagharaghara wee gbasa ebe ọbụla. Ọ bụghị ọchịchị ka ha ga-achụ, ọ bụghịkwa na ọdịna mma ka ha dị onwe ha. Ọgbaghara wee dị ebe ọbụla, esemokwu akara ebe ọbụla. Nọọ ka ha mechere ihe a ka ha chọpụtara ihe bụ nsogbu, and na ha ekunigo ihe ha ga-eme ka ọ kwụsa. A wee gebe ntị. Ọ gịnị bụ ihe a Ohanaeze Ndị Igbo chọpụtara bụ ihe mmerụnụ na Igbo nọ na nsogbu kemgbe, and ihe ha si n'ọya bụ ihe ha ga-eme ka e wee kwụsịa, ewee sio na nsogbu ndị Naịjirịa na ndị Igbo bidoro na Q emere na January 15th 1966. Gụcha ntị ọfụma, a sịkwana na ọ gbasaghị gị, hence Igbo Igbo, gụcha ntị ọfụma. Ha wee sio na after eme Q ahụ, na mgbe a na-eme that Q na-ewegasịrị ndị egbu na ana Igbo na-asọ Igbo ọbara, and na onye ọbụla gburu ọchụ na-akwụ ọchụ. So ebe ọ bụ na ha gburu ọchụ na ha kwesịrị ịkwụ ọchụ, so na ha ga-eje wee jee yọọ mgbaghara ndị niile egbu na that Q. Wee na-ege ntị ọzọ, wee na-ege ntị ka mmarụ ndị egbu asị na Kaduna Chukwuma Zọgwu gburu Ahmadu Bello na Tafawa Balewa. Then na Ahmadu Bello bụ the last blood of Prophet Muhammad. So no ya ka ndị a ji wee folo ntutu taa wee sị na ha ga na-egbu ndị Igbo, na ha ga na-abụ ọbọ ihe niile onye Igbo ọbụla akpatara aka onye ọbụla a ga-esi wee gbuo na a ga na-egbu ha, ka na-eji ya na-abụ ọbọ. And no ya bịa eme na onye Igbo agaghị achịwa obodo a, no ya bịa eme na ọgbaghara juru ebe niile n'ala Igbo, no ya mere ndị Igbo ji wee gbasasịa maka na akwa ya ọchụ. And no ndị Igbo bụ ihe gasa Naịjirịa. Chai, ihe a wee wute m, o wutere m so much. Then ha asịkwuo ka ezi ha si na ya bụ the solution ha ga-eme. Ha wee sị na ha ga-egoro ọjị ugo, na ha ga-ebi akwụkwọ yọọ mgbaghara wee jee n'ala ndị Fulani, jee na ndị Fulani ndị ọzọ niile wee jee yọọ ha mgbaghara. Na ha ga-ejicha mana press o na midia yọọ ha mgbaghara sị na ha kwetara na ọha bụ ihe mebiri Naịjirịa. Ha kwetara na maka ogbugbu ha gburu Ahmadu Bello na Tafawa Balewa na ndị ọzọ bụ ihe mere Naịjirịa ji wee na-agbaghara, and na ihe a bụ afọ ndị Igbo na-ata ji wee ruo tata. Chai, wee sị ka njukene ha makwana ihe a ha na-eje ije mee ga-aba na history book na ndị Igbo bụ ihe gasa Naịjirịa kemgbe 1966. Wee sị ka njụọ ha ka ha na-ekwu ihe a, ha elutekwe maka history ha na-agụkwa ya, ka jos were onye ọbụla afụrụ etinye ya na Ohanaeze Ndị Igbo, ka na-etinyekwe ndị mma ihe banyere ka be anyị si wee dị. Maka agụtara m na 1935 na ndị Fulani egbuka ndị Igbo, gbuo ndị TV, gbuo ndị Yoruba, gbuo Middle Belt, gbukwa ha na 1945, gbuo ha na 1953 mgbe ha were Operation Walloping the West wee egbu wee si na Middle Belt bụ their footstool, na ha ga-edip their Quran into the sea, na ha ga-conquer everybody, both the Igbo, TV, Yoruba, Middle Belt and everybody, na ha ga-conquer wee gbuo ndị mmadụ egburu egbu. Mgbe na-ajụ Ohanaeze Ndị Igbo, unu na-achọ imeke this movement, unu ajụkwala ese. Q anọ ha si na-eme na ndị be anyị ji wee gbuo ndị be ha, ọ ndị be anyị mere that Q wee ebe ndị Igbo kwekọrịtara ọnụ si oke na ha chọrọ ka ha jee mee ihe dị etu a, ka ha mee Q wee jigbo Igbo niile kwekọrịtara ya, ka ezi nke Igbo niile na-achọ ije yọọ mgbaghara. Then abịa a sị na that retreat unu mee the 5 Eastern state governors invite, none came.
n'ọsọsọ gọvanọ Enugu bụ send deputy ya duto nọ n'Enugu ka emere the retreat. So I will be send the deputy. Then almost in the 100 persons who may invite bịara. Then yen na ajụjụ bụ ka unu decide kwa na unu na-eji ije mịa onye ka unu na ya kpa ya ebe unu na-eme ya n'afọ Igbo. Traditional rulers of the Igbo so mee ya ka ndị unu na ha kpa ya. When I say na nsogbu adịrọ nenekwa anụ ọ bụ na unu ewepụgo ọkpa weretekwa na ọkpa tupu unu emebiela anyị ihe. Tupu na-eti ya ebe unu ga-eti ya ọ ga-afịa ya alụ mpụta. Tụsa meseji a ka ọ na-eru ha ntị ka ha dozibe ihe ọbụla ha mebigo. Tụsa meseji a tụsaa ya ya ruo onye ọbụla ọ ga-eru ntị because anyị ama mmechi ọnụ anyị ga-emechikwa n'ọnụ ruo mgbe one. Aka m bụghị nke gị Maazị Onyekachukwu wee na-asị udo dịkwala onye chọrọ udo ma mata nna ka onye si eme ka ekwesị akpa ya.